Ife na-enye obi anwụle. Udo nke obi ndị oyibo na-akpọ ya peace of mind. Ọ na-atọsị alụ ya na mmekọrịta dị n'etiti ma ụmụnne ma ndị bọyị just ka onye ọbụla nọdụ n'udo, peace, calm. So ke ndụmọdụ ị ga achọrọ m ịkọwala onye ọbụla na onweghị onye mma mbọsị ọ ga-esi n'ụwa ndị oyibo na-asị tomorrow is not promised. Gbaa mbọ fụ na ihe ọbụla ọsọ gị na-eme ka o si na-adị na ị na-achọta udo na ya. Ọ bụrụ na ọ dị-enye gị udo nke ime obi, asịkwa m gị ego udo nke ime obi rapụ ọ bụrụ nke abụ m Amanda Eleoma Ogbuagụ mana a na-akpọ m Amanda Elu. onye ebe ka bụ? Abụ m onye ezi Owere dị na mpaghara Idemmiri North Local Government nke dị na Anambra Steeti. So ndị Igbo si na ada akwụ ofu ebe ekele mmụọ girigiri bụ ugwu eze.